ana m ekele unu. Ya gazikwara unu ihe ọma ga na-emere unu, ihe ọma pụrụ iche. Ana m ekele ndị niile na-esonyere m na nkụzi m ebe ọbụla unu nọ, n'obodo ọbụla unu nọ. Ana m akpọku Chukwu, na-akpọku ndị anị, na-akpọku ndị mmiri, na-akpọku ọra mmụọ niile, ezumezu mmụọ, ezumezu agwụ, ezumezu ikenga, chi unu niile dị iche iche, mmụọ unu niile dị iche iche. Fatinye aka na ọfọ m na-agọrọ unu bụ ọfọ Chidimma na ọfọ Awele na ọfọ Ọgazi na ọfọ ogologo ndụ arụ isi ike, ka o mezuo n'isi unu, ka ọ pụtakwa n'ife. Unu na-agọ, unu a na-agọta, unu na-akpọku chi unu, chi unu a na-azụ unu. Agọrọ m unu wee na-asị chi unu agaghị anọkwa unu ebe tere aka, ọ ga-anọ unu ebe dị nso. Ya gaziere unu. Ọ bụrụ na tata zizi gị isonyere m, onye ị na-afụ iru ya na onye ị na-anụ ilu ya bụ nwanne gị nwaanyị, ma bụrụkwa eze nwaanyị Ogechi. Ọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, jiri mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya, eji m ya azọ ndụ. Na nke tata eji m nkụzi bịa dịka m na-abịa bụ na mbụ. Isiokwu nkụzi m tata bụ isiokwu nke m kpọrọ aja ibupụ uchu. Uchu. Tupu ana m agaba n'iru, ụmụnne m, unu ma ihe bụ uchu. Uchu dị ọtụtụ ụzọ o si abata na ndụ mmadụ. Uchu bụ ọchịchịrị. Emee n'elu emeteghị, emee n'ala emeteghị. Uchu na-eweta ịkpa asị. O nweghị ihe uchu na-adịghị eweta. Uchu na-ewetakwa akpọsị ereghị ere. Uchu na-emekwa nwa agbọghọ ịmasị ya mma, dị ka onye were cobweb wee kpuchie ihu. Mana ị mara mma, ị nekwara onwe gị fụ na ị mara mma. O nweghị onye na-ajụ gị, kpọwara akpọwa ka ị debere edebe. Uchu na-ebute ya. Uchu na-ewetara mmadụ ịga ebe ibe gị gara, ọ bụrụ nsogbu. Uchu nwere ike ime gị kwuo okwu ibe gị kwuru nke ga-abụrụ okwu na ụka. Uchu na-ewetara mmadụ unnecessary hatred, ya bụ onye na-enweghị ife o jikọrọ gị na ya na-abụ ọfụ gị, ọkpọ gị asị. Uchu na-eweta ọgbachi. Uchu na-eweta ajọ ọnọdụ na ndụ mmadụ. Ajọ ọnọdụ na ọnọdụ onye adịrọ mma, nke ndị bekee kpọrọ bad condition. Uchu na-ewetara ya mmadụ. Uchu na-emekwa mmadụ akpataghị ego. Uchu gba gị, enweghị ife ọbụla, maka na onye ya enyezina gị ụzọ ya esi wee kpata ego ga-ebu n'ụzọ wee fọta n'iru gị, wee fụ gị n'anya. Ife uchu na-eme buru ibu. Uchu na-emekwa mmadụ ijekwa eri n'afa. Uchu agbakwuo gị, enweghị ife a ga-afụ, maka na o kochuchara gị arụ, o juru gị arụ ebe niile. Uchu na-ebu ọnwụnwa. Ije n'elu osoro gị, isi Naijiria pụọ gaa another country, uchu esoro gị gaba ebe ahụ. Isi na steeti nke a chenjie gaa na steeti ọzọ, uchu esoro gị, maka na mmụọ ka ọ bụ. Isi na biznes nke banye na nke a, uchu so gị, o soro ha gị, o so gị. Na ị na-azụ ahịa nke a, mana ahịa adịghị aga aga, ka m chenji gị na nke a, i chenjikwa ọzọ. Uchu ahụ so gị na nke a esorokwa gị banye na nke a. Ọ bụrụ gịnị? Ihe uchu na-ebute. Anyị ga-ajụzi onwe anyị, kedu ka uchu a si abata dị na ndụ mmadụ? Uchu na-abata na ndụ ndị dị empty. Ka na afụrọ m onye wara ụzọ idide ya esi wee wụpụ na be ya, ka idide a ga-esi wee hapụzi ụzọ awara ya wee batawa n'ụlọ mmadụ. Na ọ bụrụ na ikpochie n'ụzọ gị, fe na-arịarịa agagharị bata, maka na ikpochiri ụzọ gị. Uchu na-abịa mmadụ n'ụdị dị iche iche. O nwere uchu bụ na mmadụ na-agba ya ibe ya, mmadụ ibe gị bịa gbaa gị uchu. Ife o ji wee gbaa gị uchu ahụ enweta gị bụ na enweghị mmụọ na-eche gị, ịdị empty. Onye a bụ mkpu anyị na-eti. Mara chi gị, gị na chi gị dịrị na mma, gị na mmụọ gị mee udo. Ụwa fụrụ gị pụta ife, uwe ochie gị gaa n'azụ.
anaghị m eti mkpu a na-asị m unu gwọba ọgwụ, kama na ọ na unu ma na iro na ekworo juru ebe niile. Mana ọ bụrụ na ị gbaba n'ime mmụọ gị, the author and the finisher of your faith, o nwere ife mmadụ ga-eme gị, onye ga-eme gị ihe ga-eji ọfọ jiri ogwu. Na ị naghị egbu mmadụ, ị naghị agba nsị, ị naghị agbachiri mmadụ, mana achụọ gị achọta gị, ife eji chụọ gị chọta gị bụ na enweghị backup. Enweghị backup. Ihe ọbụla batara na ndụ gị na-abata direct. Ọ bụkwa eziokwu na onwekwe onye ị na-emegide o. Ụfọdụ bịa sị enwekwe onye m na-eme, nwekwe ihe m na-eme, kedu ife ndị mmadụ na-achụgharị m? A ga na-achụgharị gị maka na afụtara ife dị mma n'ime gị. A ga na-achụgharị gị, ọ na-aba gị arụ, a na-achọta gị bụ maka na ịdị empty. Enwe mmụọ na-eche gị, onye mere ya. Onwe mmụọ na-anọrọ gị ọgụ ji ọfọ na ogwu, maka na onye ọbụla nọ n'ụwa ga-amarịrị mmụọ ahụ nwe ya. Ị ga-erekọgnaize mmụọ gị. Mmụọ gị emechagokwara gị ife niile ọ ga-emere gị site n'ime gị dị ndụ. Ọ ga anyị na-eje n'ụka, anyị na-agụ n'egwu na Chukwu enyego ndị mmụọ ozi iwu banyere anyị. Ọ mmụọ ozi ahụ ka a na-ekwu okwu ya. Ọ mmụọ ọma ahụ ka a na-ekwu okwu ya. Ọ bụrụ onye ahụ nwụrụ anwụ anyị na-eche na ọnya nwa. Onye nwụrụ anwụ bụzi gị nwa, ya bụ onye alụrụ gị ụwa, ọ gị nwa ka ọ bụzi. Ihe anyị na-ekwu okwu ya maka iche nche na chi gị aha anyị na-ekwu okwu ya bụ mmụọ nke Chukwu, ka aha a gwuru n'egwu mgbe anyị na-eje ụka. Mmụọ ozi, Chukwu enyego ndị mmụọ ozi iwu banyere anyị. Ọ mmụọ a ka anyị na-ekwuzi maka ya. Ọ mmụọ nke Chukwu. Ụzọ uchu si abata na ndụ mmadụ dị ọtụtụ. Mmadụ na-agba ibe ya uchu, mmadụ ibe gị agba gị uchu, ma ị chọrọ ya ma ị chọghị ya, maka na gịnị? Ịdị empty. Mana ọ bụrụ na ị gbaba n'ime chi gị, ọ bịazi bịa gba gị uchu, chi gị astand ya against uchu ahụ. Uchu ahụ agaghị eme gịnị? Ọ gaghị aba. Onye aba a na-agba egbe ọ na-ata nri. Onye ahụ gwogide ego ya gwụkwuo n'ọgwụ. Dibịa na-agwọrọ ya ọgwụ sị ya emezina onye a, na onye a nwere nnukwute mmụọ so ya. Mana ọ bụrụ na isi na enweghị onye m mere dị afọ, enwe onye ga-eme m, mana gị na chi gị adịrọ na mma, a ga-emekwa gị ọba. Adị ama ama, a ga-eme gị ọba. Ya mere mmadụ na-agba ibe ya uchu. Mmadụ na-ejikwa aka ya wetara onwe ya uchu site na ometalụ. Ya ometalụ bụ ihe imetere. Ihe imetere, ị nwere ike imete ihe mmadụ ga-eji wee sị kwefụrụ gị, ọ gaghị adịrị gị na mma. Okwu ahụ ewere arụ were uchu gbachie gị. Ya ka eji asị onye ọbụla kwụwa aka ya ọtọ na ịbụ onye na-agọ mmụọ apụtagha na ịga na-asọpụrụzi mmụọ maọbụ sọpụrụkwa mmadụ. Ife onye tọrọ gị, gwa ya okwu otu ọbụla o si masị gị. Ị chọghị ịma onye bụ oke, ị chọghị ịma onye ọbụla. Enwee ka esi mee misteki ebe ị nọ, ị chọghọzi ịma. Uchu nwere ike ịbata na ndụ mmadụ site n'ihe mmadụ mere ibe ya, site n'ihe imetere onwe gị. Uchu abata na ndụ gị. Ụzọ uchu si abata buru ibu. Ndị anya ụfụ, ndị ekworo, ndị anya ukwu, fa na-ewebatara mmadụ uchu. Ị bụrụ onye otu, ndị otu gị nwere ike ịgbakwa gị uchu. N'otu ọbụla nke ọbụla ị nọ, ebe ị na-achọghị ile anya, onwe onye ga-ele gị anya. Ebe ị na-enye ha anyị ma ị na-eri, onwekwana onye ga-enye gị nke ị ga-eri. Ifuru ka ha si abịa. Maka na echeghị m ihe ị na-enye ha mmụọ onwe gị, ama m onye ga-enyekwanụ gị. Ọ bụ na inye ha mmụọ gị, onwe onye ga-enye gị. Otu a ka iwu ya dị. Ụzọ uchu si abata na ndụ mmadụ o buru ibu, dịka m kọwatatụrụ obere. Ọ nwe uchu na-eso mmadụ abịa ụwa sitere na ya bụ na ometalụ ahụ kwuru. Nwere ike ọ bụrụ nke imetere n'ụwa gị a, nwere ike ọ bụrụ nke imetere n'ụwa ochie, usoro gị bịawa ụwa. Maka mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Kwa anyị kwetere na a na-anọta ụwa anọta. Ọ wụ ịkpawa arụ kpacha arụ gị che na ị ga ha anata ụgwọ. Ị ga-anata ụgwọ ya. Oge anyị na-ajụ ụka, a sị anyị na Baịbụl si na ya adịna gị mwute mgbe onye ajọ omume na-aga n'ihu. Adịna gị mwute na ifuru onye ahụ ifuru na onye omensi nọ na vileji gị, ọ bụrụ na ọ nwụbeghị. Ibe ya anwụchichara ma ọ nwụbeghị.
ndị ezi omume niile ahụ kpọchara mana ya bụ onye ajọ omume obodo niile mana ọ bụ onye ajọ omume ọ ka dị ndụ. Ya adịna gị mwute gbasara onye ahụ na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ, ma ndị na-egbu mmadụ ma ndị na-agwọ ọgwụ eji egbu egbu. Ị ga-anara ụgwọ ya. Onye mere ịnọ otu anyị nọ n'ụwa kịta, ị ga-afụ nwatakịrị a mụrụ nwee ọtụtụ njọ ọma, nwee ife ọbụla ọma, nwatakịrị ebido nwebe nsogbu dị iche iche. Ọ bụrụ ọya ifu ọya ga-atụ nwatakịrị na-ajụ gịnị. Ifu okenye irugoro 50 years 60 years ifu ya ka ọ na-akwa baro na-atasa ụfụ. Ifu ndị nne ụfọdụ ka ha na-ebugharị ahịa mana ha mụkwara ụmụ. Ifo nsogbu dị iche iche na-asị hei ọkwa Chukwu kere ndị a. O metalụ na-enye ndị mmadụ nsogbu. O kwefuru ụwa, o nwere ndị nọ n'ụwa ahụ na mmadụ ibe ha ga-egbu ha. O nwere ndị nọ n'ụwa ahụ na ihe ọma bịaruo ha n'aka na ha ga-anapụta ihe ya. O nwere ndị nọ n'ụwa ahụ na ha ga-anọ n'ọya alaala. O nwere ndị nọ n'ụwa ahụ na ụwa ga-ajọkọtara ha njọ. A na-asị emeela ha maka ndị be anyị kwenyere na a na-eme ka mmadụ. Emeela. Enwere ndị nọ n'ụwa ahụ na ụmụ ha ga na-anwụ ha n'ihu. Oke nketa onye ahụ maka na ihe o metara. Ụmụ ndị nọ n'ụwa ahụ na ha ga-agba ara ife ha na-ayị ara na-akpagharị. Ọ bụrụ na ị kwetere na ometalụ, o nwere ometalụ na-eso mmadụ abịa, onwe ometalụ nke bụ n'anya na-abụ a ka ị ga-afụ ya, ọ gaghị egbu oge. Njọ i mere 5 years ago nwere ike ịchọrọ gị bịawa this year. Ị na-aja eme ya ka i mere 10 years ago nwere ike ịchọrọ gị bịawa kịta. Ọ bụrụ ya bụ nsogbu ị na-aya, ị na-akpagharị na-emebigharị ọgwụ. O wee bụrụ na ọ ihe imete ya ka o ji dị mma mmadụ ịdị na-eme udo mmụọ na gịnị mmadụ. Maka na o nwere ndị na-ewere gị iwe bụ mmadụ ndị imejọ, ndị obi ha jụọ njọ n'ebe elu, ndị ji wekwu okwu n'isi gị. O nwere ike icheta ezi ịma ka isi etu esi ha. Ka anyị gaa n'iru na nke a bụ topic for another day. Ya ka na-ekwu okwu ya gbasara uchu. Ụzọ uchu si abata na ndụ mmadụ buru ibu. E nwere ndị ọnụ ha, okwu ọnụ ha bụrụkwa dibịa, ọnụ ha bịara ụwa to cause. Iche na asị ife ha ji bịa ụwa wee bụ ọnụ. Fakwuo okwu n'isi gị, ị ga-afụ ya, ị ga-anụ ụda ya. Fa nọ n'oke, fa nọ n'ụmụazị. Nwere ụmụazị ya eme iwe n'aka tie ha ihe, aka enyebe gị nsogbu. Ụbọchị a itiri ha ihe, inwe nsogbu ụbọchị ahụ. O nwere ndị ọnụ ha bụ ụdịrị ụchụ ọnụ ha bụ ha nwa kwuo okwu ine ya anya ife nwere ike ọ dị wretched. Nwee ike sị ya gaa yaba ihe na-aya gị. O wee were ọnụ wee kwuo okwu. Okwu ọnụ ya nwere ike dibịa 100 nọ n'ala Igbo agaghị eliberate gị from okwu ọnụ onye ahụ ịfụ dị wretched na-enweghị ihe ọ dị gị ka ya. O wee were iwe wee gwa gị okwu. Fa buru ibu n'ụwa. Ndị bịa ndozi ihe nọ n'ụwa buru ibu, mana ka m gwa gị nke bụ eziokwu, ifuru ndị bịara imebi ihe ka ndị bịara idozi ihe. Ọ ga-abụ nke ọbụla onye na-eme, ife ọbụla gị na mmadụ na-eme, dị very careful. A sị na ịbara mmụọ dị iche iche dị afọ onwe ihe mmadụ ga-emetenwu gị. Ọ bụrụ mgbe onye ahụ ji ọfọ na ogu. Ka onye ọbụla kpachapụrụ anya ya maka ihe a bụ uchu imego ọtụtụ ndị mmadụ ihe. A na-akpagharị na-emebi ọgwụ na-eje na-achụ àjà na mmiri. Ọ dịzie ka ndị mmiri ha bụ obi ọjọọ. Ndị mmiri ebughị obi ọjọọ. Ọ bụrụ na a kpọrọ ya ndị mmiri. Onwego onye gawara n'ala Igbo mbụ ala emepeela onye ahụ. Onwego onye gawara n'ala Igbo mbụ ala emeghe ọnụ nnọọ mmadụ n'ala Igbo. O mebeghị mbụ. Onwego onye gawara n'ụna ikuku eburu ya bufuo. Ka ezi oge eme ruo na kesi ndị mmiri a na-ata gị ndị mmiri evo fa na-ana nwa fa na-eme nka. Chukwu adịghị emegide mmadụ. I hapụ ịdị na-misunderstand ihe gbasara ndị mmiri a. Ọ bụrụ na emebi na oge ọmụmụ batara na be gị, ụmụ gị a na-anwụ evo ya ndị mmiri. Ka hapụ, mmiri bụ udo. Ghọta n'oge eti enemi, ha ka na-ekwusi ya ike. Ka hapụ ime esete nsogbu nke a. Ị nwere ike bụrụ onye mmiri wee nwee issue with your past life, even nwekwa issue with your present life. Abịazie chịkọtazie ya kpọọ ya ndị mmiri. O nwere kesi bụ na ị ga-esetụlụ ya n'anya nke mmadụ
ite ata agaghị na mmiri. A ka eji asị ome ihe jide ogwu. O nwere ndị ihe na-enye anyị nsogbu bụ ihe anyị ji aka anyị kwupụta n'ọnụ anyị anọ, ihe anyị kwuru n'ọnụ anyị. Chimegbukwa m anwụkwa m ụwa nke m ajọka, ị na-ekwupụta ịma na ana na-anụ ihe. O ruo echi ihe ndị a chietawazi ebe ị na-echọwa onye na-egbu gị. Ịchụ aja ebe ịchụ aja ebe a, dibịa niile achọrọ gị aja, onwe nke na-achụta achụta. Ị na-ajụkwa kedu ihe mere na aja a na-achụ na anaghị aga aga, ka ọ na ha amaghị achụ. Ọ na-achọ na e nwere ekpere mmadụ kpere were nzu were edo were ọjị wee kpee n'isi mmadụ, ọ gaghị aga aga, Chukwu agaghị anụ ya. Ihe eme ya na ọ gaghị aga bụ na onye a na-ekpediri ya risef ezughị oke ikpere ya, maka na ị ga-ebu ụzọ kpepụta onwe gị tupu ị na-ekpere mmadụ. O zughị oke ikpere gị, ma ọ bụ na ihe a na-ekpe abụghị nsogbu gị. Ihe ị na-achọ ka Chukwu bịa mee bụ ihe ị ga-eji aka gị wee mee. Ọtụtụ esemokwu juru ha arụ, ma ha na-eji eme udo chi, na-eji eme udo na mmeri. Esemokwu juru ha arụ. Bugodo ụzọ fụ mmadụ ibe gị n'anya tupu ị chọwa ebe Chukwu nọ. Fụbeghị mmadụ ibe gị n'anya abụrụ Chukwu onye na-afọ ha anya ka ị na-afụ n'anya, bikos na enwere ife ime respekt, ọ ya ka iri je chụbara ya aja. Ọ bụ na ọ bụ ya eje chụ. Ya mere ụzọ ụchụ si abata na ndụ mmadụ dị ọtụtụ. Ọ bụrụ na ị lere onwe gị na ịchụọ na-aja chi, na ọ bụrụkwa onye bụ na ọ ka ya achụ aja, ụchụ ha aja na-eme ife ọpụrụ iche kwuru ruo echi ọsị na enwekwa ife ya fọ. Ma idea nwanne m nwoke, nwanne m nwaanyị, chee ka ije dozie onwe gị, mara chi gị, mara mmụọ gị, gị na mmụọ gị niile mee udo. Ị na-agọrọ nnọọ onwe gị mmụọ, o wee bụrụzie na ụchụ ka nọ na ndụ gị. Ije iweta unyu chakoo, weta ya, weta ose ọjị kpụrụ n'ọnụ. Imekwa ose ọjị, weta mkpụrụ ịtọ, mkpụrụ ịnọ, mkpụrụ ịsaa, nke ọbụla o kwere gị, ofu mkpụrụ kpụrụ ya n'ọnụ. Weta unyu ahụ, nchekiri unyu ahụ, wee mee gịnị? Kpọba Chukwu, kpọba anị, kpọba mmụọ gị. Ndị na-eme ihe a m na-ekwu bụ ndị rugoro steji ịgọ mmụọ, maka na ọ bụrụ ịmụtabeghị ịgọ mmụọ, ị na-eme ihe a m na-ekwu, ọ ga na-adịrị gị difikọlt. Kpọba Chukwu, kpọba anị, ịmụta isi agọ mmụọ, otu esi agọ mmụọ baa na chanel m Eze Nwaanyị oge ịchọ ọpụrụ iche amụma. Ị ga-afụ ka esi agọ mmụọ n'ụdị dị iche iche, n'ọgbanye obodo ọbụla ị ga-agọ mmụọ. Were chakolu a kwuo okwu n'ọnụ gị. Ndị na-abroad, unu gaa na supamaket nọ n'obodo unu ga-enwetanwu chakol. I were ya, weta ya closer to your mouth, na ọbịa nso n'ọnụ gị. Kpọba Chukwu okwu ife niile na-eweta ọchịchịrị na ndụ m. Ọchịchịrị bụ ụchụ. Ụchụ mmụọ na ụchụ mmadụ, ụchụ nwoke na ụchụ nwaanyị, ụchụ nji aka m wee butere onwe m. Ikwụsịa ya, i were ya ṅee n'isi gị dịka onye chọrọ ịtọ ya n'agbụ. Metụ ya na aka ekpe gị, ubu aka ekpe gị, ṅee ya n'isi. N'ụchụ mmụọ na ụchụ mmadụ, ụchụ na-ewetara gị, ikwube ife ụchụ na-eweta na ndụ gị. Ikwụsịa ya, iji ya ṅee n'isi gị, ṅechaa ya n'isi gị. Were ya bụ chakol tinye n'aka ekpe gị, left hand gị, gaa ebe ọzọ, na ọ bụrụkwa na striti ibi ka ị ga-atọgbu ya, tọnye ya na striti ọzọ, ma ọ bụ n'ogbe ọzọ, ma ọ bụgodị na ibi na be nna gị, na ibi na vileji. Edebe n'ebe ị ga-esi wee gaa chọọ ụzọ ọzọ ka edebe ya. Ịnata na be gị, kpata onugbo. Ịkpata onugbo, iweta akị bekee, ji akị bekee gbata mmiri, dọba, tinye ya nnu n'ime. Weta akị bekee, kpee ekpere ife ọma, meghee ya bụ akị bekee, tiwa ya, were mmiri wụnye n'ime mmiri ahụ idobere. Weta onugbo, tinye ya n'ime mmiri ahụ, rọba ya, kwube okwu. Ị na-afọchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, ife niile na-agbachi ụzọ gị, na ịfọchapụrụ ya. N'ụtụtụ ahụ, ụbọchị ị ga-eme ya, nyụta mamịrị gị, mamịrị nke gị, mebụ nwoke mebụ nwaanyị, nyụta mamịrị gị, debe ya n'akwụkwọ. Ịrọcha ya bụ onugbo, were mamịrị gị ahụ ihe n'ime. Mee gịnị? Zasịa ahịhịa onugbo niile ahụ, zapụtacha ya. Ịzapụtacha, ị nwere ike ji ya suo ncha, werezie mmiri onugbo ahụ wụọ arụ. Efichakwana arụ gị eficha. Ọ bụrụ na ị mee nke a site n'ike nke Chineke, oge ị na-asa ya bụ arụ, na-ekwu okwu gbasara ụchụ ọgbụgba ịkpasị niile na-eso gị, imesịa ya, ị ga-abata na kọment sekshọn denye m testimoni. Ọ bụrụ ndị ụka, ya gaziere unu ụmụnne m, ihe ọma ga na-emere unu.